anyị na-ekele onye ọbụla na-ekele ụmụ ndị nwere ndidi ebe Chukwu ga-esiri ọ bụrụ na ndị bata ndị na-ele ihe ihu ama nkwụ ụlọ ụma ike ama nkwụ ụlọ na anyị na-asị na na-enye ngozi ọ bụrụ ike bụ ụlọ ike a na-enye Chukwu aga amanye ya mmadụ amanye unu ji obi ụlọ nwee na-enye ndị na-ekwu ya ọjị ọba isi ebe a nada ụfọdụ narị mana ndị kwaya mana ndị dịgasị iche iche mana ụmụ ncha bụ ndị nọ onye nwanyị nọnyere Chineke anyị igosiri anyị ụkpụrụ chara acha nke ezinụlọ dị asọ ka ọ bụrụ ihe kwesịrị nṅomi. Anyị na-ayọ gị biko site n'obiọma gị were udo nke ezi omume na ịhụnanya jikọọ ezinụlọ ọbụla bi na nkewa ka ezinụlọ anyị biri n'udo na ọṅụ nke ga-amịtara anyị mkpụrụ nke ndụ ebighị ebi. Anyị na-ayọ nke a site na Chineke anyị Jesu Kristi nwa gị onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Jenesis ka emechara okwu nke Odiwenu bịakwutere Ebram n'ọhụ sị, ụjọ atụla gị Ebram, abụ m onye nche gị, ụgwọ ọrụ gị ga-adị ukwuu. Ebram aza sị, onye nwe Chineke, uru gịnị ka ihe ị chọrọ inye ga-abara m? Lee, enweghị m nwa. Ebram gara n'ihu sị, lee, o nweghị nwa ọbụla i nyere m. Otu onye na ndị ohu m ga-abụ onye ga-anọchi anya m. Ebram tụkwasara okwukwe ya na Odiwenu m, onye nke gụnyere ya nke a dịka ezi omume. Odiwenu m gosiri Sera afọ ọma wee mejupụta ihe o kwere ya na nkwa. Ya bụ, Sera tụrụ ime wee mụọrọ Abraham nwa nwoke n'okenye ya. N'oge ahụ Chineke kwere na nkwa. Abraham kpọrọ nwa nwoke ahụ Sera mụrụ ya Isaac. Okwu nke ose bụrụ ụwa. Ọ na-akpachapụrụ ọgbụgba ndụ ya anya ebe iwu nke o tiri puku abụọ gara aga. Ọgbụgba ndụ ya na Abraham gbara n'iyi ọ ṅụrụ Isaac. Ọ bụ ya bụ Onyenwe anyị na Chineke anyị, ọ na-akpachapụrụ ọgbụgba ndụ ya na anyị nọnyere unu.
ọgụgụ nke ya si n'ozi ọma dị asọ nke Lukwu dere. Mgbe oge bịara maka emume nke ịdị ọcha dịka iwu Mozis siri dị, Josef na Maria kutere Jesu na Jerusalem n'ihu nke dị nwenụ, dịka e dere n'iwu nke dị nwenụ si, nwa mbụ ọbụla nke bụ oke ga-abụ ihe dị nsọ n'ihu oseburu ụwa. Ha bịara ịchụ àjà dịka e nyere n'iwu nke dị nwenụ, nduru abụọ ma ọ bụ ụmụ mkpara akwụkwọ abụọ. N'oge a, e nwere otu nwoke bi na Jerusalem, aha ya bụ Simeon, onye bụ onye ezi omume, bụrụkwa onye na-atụ egwu Chineke. Ọ nọ na-elekwa anya maka nkasi obi nke Izrel. Mmụọ nsọ nọnyekwara ya. Mmụọ nsọ emeela arị ka ọ mata na ọ gaghị ahụ ọnwụ tupu ọ hụ Kristi onye nwe anyị. Site n'odudu nke mmụọ nsọ, nwoke a batara n'ụlọ nsọ mgbe nne na nna Jesu kubatara ya n'ụlọ nsọ. Ka e mere ya dịka omenala nke iwu siri dị. Simeon kuru ya n'aka ya abụọ kelee Chineke sị, ugbu a onye nwe m, ka nwa odibo gị laa n'udo dịka nkwa gị siri dị, n'ihi na anya m ahụla nzọpụta gị nke ị kwadobere n'ihu mmadụ niile. Iwu nke dị nwenụ siri dị, a laghachiri na Galili ruo obodo nke ha bụ Nazaret. Nwata ahụ toro, sikwa ike, jupụta na amamihe. Gracia nke Chineke nọnyekwara ya. Ozi ọma nke oseburu ụwa.
Onye nwanyị nọnyere unu ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ n'udo na misa akwụsịgo. From Thaddeus Okonkwo, Uche Nebo Naja, or Auku, Amado Ruku. I made Tataka Chetalo, Mama and Aka, November 28, last year Kainilia. Echineko me 1 year 1 month. Ofuaro no fuwa. Aweta da kai bekene ai na kweta kai pula kwojo. Nya iji we na nna ya nabago. So today is the memorial mass for my mom who was buried 28th of December last 2019. So we came to tell God thank you very much for his favors and kindness. Everybody came for the funeral went. That any incidents today we are thanking God and we say like in our village the mourning period is over. Now it's Thanksgiving, asking God for the life she spent and for having us as a memorial, what the people she left behind to carry on from where they stopped with my father. So that is why we came to church today to thank God in total gratitude. Thank you so much. God bless you. Thank you very much. See my family, see my wife, see the first daughter of my mom. Eche, Nebo. That's our mother now. I am the mother. Yes, yeah. This is my wife. This is my wife. Ezeokwemma and everything. This is come. This is my wife, our first wife. Okonkwo, yes. Adisha Nebo. Mama, first lady. Okonkwo, Mrs. Yes, it's my Mrs. Barrister Mrs. My mother is the senior sister to her mother. My brother. Oh, see, I have a oge o sitere m ya n'osi ekene ka m gụrụ onu o jide ya wee fụ na ọka na-ebe akwa ụbọchị ya na nwanne ya bịa fụ na aka nọ n'ọgwụte
ọnụ ha anya mbụ na ara mama ha ka na-agụ ha ka ha gụgbuo mana unu be unu eficha unu ga-aṅụzi ya mgbe anyị ga-eru ebe ahụ ịma na abịa mesịa Simeon sị ekene mara Ijupụta na grass usogwa na egidi ngozi na eti igwe niile ọ dị azụ ngozi n'afọ Jesu otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ ka mkpụrụ obi Pauline ka mkpụrụ obi ndị na-ekwenụ gara aga ka mkpụrụ obi ya zuo ike na ndụ site n'elele nna anyị dị asọ bụ Virgin Maria na-ayọ ezinụlọ dị asọ ka Chukwu pụrụ ife niile nye ezumike ebe ma gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ udo dịrị daalụ